ụwa niile jụọ ya Ijele of Africa ọ batara Enugu State on July 18th 2023. ihe nji wee lote mbọsị nyanwa na onwe ya nụrụ egwu a izizi ọ bụrụ that day bụ izi m nwe iti egwu a ebe izi ntili egwu a abroad na the cash na Lagos ka ntili egwu a for the first time mgbe nje show ndị live wee nọkọta pịawa egwu izi nkụcha ya ozugbo m bidoro egwu a m ga-egosi unu ka ndị mmadụ si kwụrụcha ọtọ onye eje na-ekwe n'Ikpu Nwa Ogaranya biko ka anyị ghara igbu na time na ndata unu date ọgụgụ ọ bụ June July 2023 bụ the first day ọkụrụ ya mana date mụa ọ dịrị gawa ihe egwu nna akụrụ onwe m mana date kacha dị nso to date ya anụnwa nyegodiri at least 6 months to date ya bụgodi January 2023. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa ya bụ okwu Ikpu Nwa Ogaranya nke na-esekwa n'etiti ụmụnne anyị abụọ ka na-aga n'ihu echeta na ihe onyonyo ikpeazụ anyị wetara unu ụnyaahụ bụ nke gosiri ma ebe ọgụgụ eze Yok nọ wee ebe akwa arịrị nke mbụ o bere wee rute ebe Janka Amani jụrụ ya si ya wepụta ihe ọbụla ga-egosi na ọ bụ ya nwe ya bụ egwu na ya gụrụ egwu ahụ mgbe Flavor bịara na ụlọ oriri na ọṅụṅụ bụ Toscana nke dị n'Enugu wee mechakwanụ ọgụgụ ewee wepụta ihe onyonyo nke ya ọ sị na ọ gụrụ ya bụ egwu ebe ọ gara mmemme na Julaị n'afọ gara aga bụ afọ 2023 bụ afọ 2023 dịka anyị wetachara ya bụ ihe onyonyo ụnyaahụ Janka Amani ewee mechakwanụ mee ihe onyonyo nke ya wepụta onye ahụkwa bụ nke o ji wee saa ọgụgụ eze Yok okwu n'elu egwu ahụ nke eze Yok gosiri ebe ọ gụrụ ya na mmemme na Julaị n'afọ gara aga. Janka Amani wee gosikwanụ ihe onyonyo ọzọ ebe ya onwe ya gụrụla egwu ahụ bụ onye jekwana n'Ikpu Nwa Ogaranya na ọnwa Jenụwarị na mkpụrụ ụbọchị nke mbụ nke ọnwa Jenụwarị afọ 2023 bụ 1st Jenụwarị 2023 bụ afọ gara aga. Ogologo okwu dị mmanụ ka mgbede ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ma hụ ka o si wee kwuo ya bụ okwu na ka o si wee gosi ya ka m bịakwanụ. Bobi wee ekene m unu ekene m unu for the time, for the data, for the support, for the reply kọl a na-akpọcha ihe niile o gosi na ya na-eme na-aga. Na-ekenekwa ọgụgụ for reply o nyere anyị ụnyaahụ ịma na enwere 7 days anyị tinye ka o wepụtara anyị evidence ịghọtago na particulars na ihe ndị ọzọ gosi na ọnyanwa nwe ya bụ egwu ịghọta. So na ya bụ evidence o gosi o wee sị no sometime June and July last year ka o si bụ June July last year bụ na ọ sị na ndị life melu concert competition not the competition ka o je na ebe mgbe ebe izu ọ nọ gụọ ya bụ egwu and mgbe ndị life made the competition bụ sometime June last year 2023. mana mgbe m lere izili egwu anụnwa bụkwa last year after ka m jeche competition on the life before burial of my father, after burial of my father, sorry, or either before. Ka m nọrọ onwe m phone m ring ọ bụrụ ebe a ka m nweziri ike itinye afịa ka e wee mara onye na-ekwu. Phone m ring ọ bụrụ Janka Amani kpọọ m. Then ebe July bụzi mgbe ọ bịara na the cash bịa kwuo egwu ịghọtago egwu ahụ ọ bịara na the cash bịa kwuo ka ọ si n'ebe ahụ ọ na-akụzi egwu a na nnọdụ n'ebe nka nọ wee mụrụ ya bụ egwu eziokwu anọkwa m de. Ihe nji wee lote mbọsị nyanwa na onwe ya nụrụ egwu a izizi ọ bụrụ that day bụ izi m nwe iti egwu a ebe izi ntili egwu a abroad na the cash
na Lagos ka m tiri egwu a for the first time mgbe m je show ndị live, which by God grace na m ka ga-eji nọmba the director ma ọ sị kwa ọnwa ji akụ ana ebe dị tini kacha ewe m iwe na-ekwenu ka m si nọrụ de ka m si nọrụ ebe ahụ bụ na ọgụgụ jere ihe ndị live nwee problem ebe ahụ aka na-ekwu na o nwee problem amakwa m nke ome ka ọ ghara isi n'ọnụ mfụta a na-ekwu na o nwee problem ebe ahụ na ọ bụ opposition ekwesịghị na ọ bụghị ekwesịghị inye ya ka e nyeziri ya ịghọtago ya ọ bụ problem ka ọ bụ aka na-ekwu na o mere ya mpịa nụ na mpịa nwụ nsi na ihe ike emekwe this guy kedu ngata eme na enwere ebe m na-akụ egwu a na-akpọ the Cash Empire ọ klọb ka ọ bụ ha nwere klọb nwekwe sitat nweta mmago ebe a na-eje ezu ike nwe aṅụrị mbịa dị nna dị na-akụ egwu ebe ahụ nje bido convince iwe ndị ahụ na-enwekwelu onye m ga-akpọta m ga-akụ live band na ọ ga-adị mma atụ ụkwa ka ata akị akụtụ ogene ka akụtụ live band kedu onye ga-akpọ nsị a onye anụ nwa kịta ya na apa ama na-eme something na-eme apa ama si agụọ English ọgụọ gụọ nke a gụọ Congo gụọ China gụọ ihe anụnwa ọgụọ ha si m oke na ha ma dị boy na ha na-afụkwa ya n'iru akwụkwọ na ọ ga-adịkwa mma na akpọta ya nsị na nsogbu adịghọ lọya ndị the Cash wefta kutos the Cash wefta mụ na onwe wefta ewechọwa n'ọgụgụ agbọọ ya ndị ji nọmba ihe na-anụnwa maka ọ bụla ofu nọmba ka nwoke na-eyuzu ewechọta ọgụgụ ebe ọ nọ anyị tụkwuru anyị ka na-agba nkata ọgụgụ ọsị ka ọ bịa gbagoro onwe elu na họtelụ ihe ahụ ọgụgụ afta hazi ọgụgụ mgbe na-agwa gị tata ichetakwe na nganga buru ụzọ ọdịda bụ ihe na-esokwe ya n'azụ ndị a were iwe na nkontinukwe na convince ndị a na onye ga-emenwu ihe anụnwa na-achọ nka sọsọ ogene na-ada ebe a na live band kocha pipụl na-anụzi ogene ọchịkọ ogene kocha pipụl na-anụ live band ọchịkọ monotony dey say kills interest ịghọtago so abaghịkwa the idea about the second day ọgụgụ na-abịa nsị ọgụgụ na irute ịma na ị nidere ego kịta ọsị m nwanne na ọnwụgo nsị a na irute ebe a gị si ndị a 500,000 ihe ngwa ha bụ 300,000 ịghọtago mgbe ha ekwuchakwa okwu ọlandị a na 300 ahụ anya sikwa gị 400 ma 450 na ụyawa at least ifu ihe ime ọ bụla ihe mmenwuru gị na-akwa your father ịghọtago nna ọgụgụ ejerukwelute de kiriche ndị tukwu ebe ahụ si na 150,000 ashia o narị akaụntụ mgbe ọ fụazi akpọzie meeting ọzọ na this boy disappoint vugo cheten you need no second chance to make the first impression ịghọtago because first impression matters so this guy anawago ịna-aghọta akpọ m as the shorty na onye nwa na-abịa I will go in for it nsị na nsogbu adịghọ evidence ka esi kwuo ọgwụ ka esi lụọ amana ka esi lụọ page ihe niile na enyi ya n'iru ebe anụnwa ịghọtago egosi m ya nsị a na anụ m oludadị mbakọba tukwuru anyị kpọkwa ọgụgụ a na-eji ọgụgụ eji ịghọtago kpọta ọkụcha egwu ahụ na ya ka ọgụgụ osizi n'ebe a ka m na wee mụta na egwu ngwa ka echekizie mụ na ọgụgụ onye mụtara egwu n'ihe na ya enwere so many places m kugo ya years back one of the places otookwu June ka m nyegoda nke kacha dị nso akụrụ m egwu anụnwa n'ụwa anyị mgbe tanko bata na-ata ndị ogbu ya na-agbalụ ha New Year akụrụ m egwu a the first day in the month of January 2023 one of the places in Korea bụ ya ngwa gị nke a bụ date kacha dị nso nke a bụ date kacha dị nso biko ka anyị ghara igbu na time na ndata unu date ọgụgụ ọ bụ June July 2023 bụ the first day ọ kụrụ ya mana date mụa ọ dịrị gawa ihe egwu nna akụrụ onwe m na-eje ịghọtago mana date kacha dị nso to date ya anụnwa nyegodiri at least 6 months to date ya bụgodi January 2023 biko ka anyị nụkwa na ihe ọ ga-ekwu ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m ya bụ okwu dịkwa na egwu okwu nke a bụ eme ka ọ na-abịazi n'isi njedebe ebidokwa n'isi eme ka ọ na-akwụsịzi ebidokwa ọzọ mana udo dị unu mana ihe anyị na-eme ebe a bụ sim dot si ha
Asịrị FM abụghị uche anyị ka anyị na-ekwu, ọ bụghịkwanụ ihe ọbụla anyị chọrọ anyị abịa kwuo, kama ihe anyị nọ ebe a bụ ihe ọbụla anyị hụrụ anyị ewetara unu. Ma unu makwanụ na okwu ọbụla anyị tinyerela ọnụ, okwu ọbụla anyị banyerela n'ime ya, anyị na-esogide ya bụ okwu ma na-ewetara unu ka o si aga wee ruo mgbe ekwuchara ya ma nwee udo. Dịka m kirichara ihe onyonyo nke ikpeazụ a Janka Amani mere, wee na-asịzinụ ngwanụ ka anyị lee n'anya mara ma ọgụgụọ ọ ga-asa ya bụ ihe onyonyo tupu anyị ewetawara unu ka anyị wetakọta ya ọnụ. Mana mgbe m na-agazi na ngalaba okwu ya bụ ihe onyonyo na peji Janka, wee hụ otu nwanne anyị nwoke dere ihe dị ezigbo mkpa, ihe dịkwa n'iche ebe ahụ. O wee na-asị na egwu a na-ekwukwa n'okwu ya na ọ bụghị Janka nwe egwu nke o ji abụdo ọgụgụọ eze Yok nwe egwu. O wee sị na ihe onyonyo nke a Janka mere ebe ọ ka gụrụ ya bụ egwu na ọnwa Jenụwarị n'afọ gara aga, na o nwere mmemme ya na ndị otu ya, ndị klọb ya mere n'ọnwa Disemba afọ 2022 bụ Disemba 2022. O wee sị na onye egwu ogele ha kpọrọ onye nke ama dịka Amara Ụbọ, na ya na ndị otu egwu ya gụkwara egwu onye jenana Ikpu Nwa Ogaranya ahụ na ya bụ mmemme nke ha bịara na Disemba 2022. Ile anya na ya bụ ihe edemede kọmentị nke o dere, ị ga-ahụ ebe ọ sị na ya ka nwedoro ihe onyonyo ebe ha bụ ndị ogele gụrụ egwu ahụ n'abalị ahụ, wee dere ya ihe ozugbo si ya biko tụọ m ya bụ ihe onyonyo na WhatsApp. O wee mechakwanụ nweta ya bụ ihe onyonyo. Ogologokwa dị mmanụ ka mgbede ka anyị nyewekwa anya n'ihe onyonyo nke ahụ bụ ebe a sị na agụrụ egwu ahụ n'afọ 2022 na Disemba. Ka m bịakwanụ. Ịmakwa ekomo ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m, ọ dịkwa na egwu ihe ha bụ ihe mere m ji wee sị na okwu a bụ nnọọ ọ dịka ọ na-ebezi obidokwa n'isi, ọ dịka ọ bịawala n'isi njedebe, ọ na-amalitezikwa amalite. Mgbe m hụchara ya bụ ihe onyonyo si n'aka nwanne anyị nwoke ahụ, ya bụ nwanne anyị nwoke ọ sị na ọ maghị dị onye Janka bụ nke o ji ama onye eze Yok bụ, mana onye nke ahụ kụrụ egwu ahụ ọ kpọrọ Amara Ụbọ bụ onye bịara kụọrọ ha ya bụ egwu. Wee na-asị na ka ya bụ ihe si aga ugbu a, onye ọbụla na-ekiri ihe onyonyo a, biko tagịara m Janka Amani, tagịkwara m ọgụgụọ eze Yok ka ha hụ ihe onyonyo a ma hụrụ ihe okwu dị ebe a. Na ọ bụrụ na o nwere onye n'ime ha nwekwaranụ ihe onyonyo ọzọ ọ ga-ewepụta gosi anyị ebe ọ kụrụla ya bụ egwu tupu nke a m gosiri unu ugbu a nke a kụrụ na Disemba 2022, onye ahụ wepụtakwana anyị. Mana chetakwa na echeta na aka m akwụ ebe m kwụ. Kedu ebe m kwụ? Asị m ụmụnne anyị, ahụghị m ihe a ka ihe ga-esewe nnukwu okwu otu a. Asị dị m kwuo ka ya bụ ihe si aga ugbu a, ana m asị na ihe m na-aghọta bụ na egwu a dịka o teela aka ya bụ egwu nọ. Ọ dịka ya bụ egwu bụ otu n'ime ọtụtụ egwu ndị ochie ahụ enwebukwara n'ala Igbo, mana ọ bụghị ọtụtụ ndị mmadụ bụ ihe ma ya. O wee bụrụzia ndị egwu ogele na ndị egwu highlife bụ ihe malitere wee wepụtawo ya na ọgbara ọhụrụ a. Ihe akwa ihe m na-eche, wee na-asịkwanụ ụmụnne m, asịkwa m kwuo uche m, ana m asị na unu niile gbaka aka ọnụ gụọ ya bụ egwu, wepụta ya, na ọ ga-atọ karị ụtọ. Ama m na Janka Amani bụ onye na-agụ egwu ogene na-agụsi ike, marakwanụ na eze Yok ọgụgụọ bụ nwoke onu kara aka na Mike ma apụta n'egwu highlife. Mgbe na-asị nwanne anyị nwoke bụ Flavor bụ onye chọkwaranụ inyere Janka Amani aka. Ịhụlanụ ka ya bụ okwu si wee dị. Nwanne anyị nwoke nke ọzọ bụkwanụ Anyị Dons onye Ịchaka chọrọ inyere ọgụgụọ eze Yok aka. Unu ahụlanụ ka ya bụ ihe si wee dị. Anyị ma bụ o nwere ripu, o nwela ọtụtụ ihe nke anyị hụrụla nke anyị ji wee na-achọpụta na o nwere okwu na-esere ụmụnne anyị abụọ na-agụsi egwu ike n'ala Igbo, bụ Flavor n'abalị a, Ijere One of Africa ya na Anyị Dons onye Ịchaka.
ọ ihe mere iji wee na-ahụ ihe foto ha abụọ na ihe onyonyo nke m meburu ya na ihe onyonyo nke a ugbu a. O wee bụrụ na okwu a dapụtara n'etiti ndị a na-abụ asịkwa onye a ndị a bupụta egwu nke ha, ndị a bupụta egwu nke ha, aka na m ekwu ya sị amaghị m ka ọ ga-esikwa adị. Wee na-arịọ Ijele One of Africa Flavour n'abalị a na-arịọkwanụ anyị Dons onye Ịchaka, unu abụọ bụ ndị na-agụsi egwu ike ndị Igbo hụrụ n'anya nke ukwuu. Unu abụọ bụ ndị na-eme ka obi tọọ ndị Igbo ụtọ ebe ọbụla anyị nọ na mba ụwa dị iche iche, maka na unu na-emepụta anyị ihu. Wee na-asị biko nu ihe ọbụla na-esere unu, ihe ọbụla unu mekọrọla na mbụ nke sere okwu, biko nu ka anyị mara ma ga-eji ohere a wee dozie ya. Ka unu niile gbakọ aka ọnụ ma nyere ụmụnne anyị abụọ ndị abụ Janka Amani na Ọgụgụ aka. Ka unu niile mee egwu ahụ. Ama m na unu niile bụ ndị na-agụsi egwu ike, ma Janka Amani ma Ọgụgụ Eze Yok ma anyị Dons ma Flavour. A sịkwanụ na unu niile gbakọ mee egwu a, ama m na ya bụ egwu ga-ewu mba ụwa niile. Nwanne m onye Igbo, ka ihe iche nke m kwuru bụ uche m bụ Solex. Gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri na ihe ị na-echekwanụ na o kwesịrị ịbụ the way forward ma sụọ ya n'olu bekee. Kedu ihe a ga-eme site ugbu a gawa n'iru? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịara m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.